eyes, anya, eyes, anya. I use my eyes to see. Eji m anya m ahụ ụzọ. Nose, imi, nose, imi. I breathe with my nose. Eji m imi m eku ume. Ear, ntị, ear, ntị. I hear with my ear. Eji m ntị m anụ ihe. I hear with my ear. Eji m ntị m anụ ihe. Mouth, ọnụ. I speak with my mouth. Eji m ọnụ m ekwu okwu. I speak with my mouth. Eji m ọnụ m ekwu okwu. Teeth, eze, teeth, eze. I chew with my teeth. Eji m eze m ata ihe. Eji m eze m ata ihe. Hand, aka, hand, aka. I write with my hand. Eji m aka m ede ihe. I write with my hand. Eji m aka m ede ihe. Leg, walk, leg, ụkwụ, leg, ụkwụ. I walk with my leg. Eji m ụkwụ m aga ije. Eji m ụkwụ m aga ije. If this is the first time I've come encountered with you, kindly subscribe to this channel. Let's learn Igbo language together. Asụsụ anyị bụ njirimara anyị. Asụsụ anyị bụ omenala anyị. Ka anyị mụọ ọnụ asụsụ Igbo. Hair, ntutu, hair, ntutu, head, isi, head, isi. Hope is clear. Ngwa, ka emesịa.